Ọ dị mma Igbo bụ Igbo ekene m unu. Ana m asị gị nnọọ na Igbo Online College, ebe a na-akụziri gị ka esi asụ Igbo. Ọ dị mma tata okwu anyị ga-amụ maka ya bụ njụoyi. Njụoyi. Njụoyi means refrigerator. That is what it means. Oyi is cold. So njụoyi is the instrument used to make something cold. Njụoyi, refrigerator. So let's look at some sentence examples. Zotaram njụoyi. Buy me a refrigerator. Enwere m njụoyi. I have a refrigerator. Njụoyi a ebuka. This refrigerator is big. Gbanye njụoyi ahụ. Switch on that refrigerator. Now, in Igbo, njụoyi is njụoyi, whether it is freezer, fridge. We only describe. We don't have a particular word for freezer and fridge. Njụoyi is njụoyi. You get that? Igbo is descriptive sometimes. In fact, most of the time we use description to say whatever we want to say. So, gbanyụọ njụoyi ahụ. Switch off that refrigerator. Gbanyụọ, switch off.